ọzọ Chimereze ọzọ Chiayaweze wee duziri ndị otu ọzọ ya na ndị otu alụkwụsị wee gabazie n'ebe a na-anabata mmemme n'ụzọ pụrụ iche. Ndị otu ọzọ n'Ụgbọka niile wee jiri oyiye pụrụ iche ha ji ewu gbara agba wee jezie wee kelee igwe n'ụzọ pụrụ iche. Lekwanụ ka ọzọ Chiayaweze ọzọ Chimereze na ndị otu ndị chiri ọzọ n'Ụgbọka nakwa ndị otu alụkwụsị ngalaba Enugu ji banye n'ọgbọ ebe a na-anabata wee na-eje kelee igwe ya bụ n'isu na Ụgbọka nke dị na Nkanu East. Chukwuka ga-abịa mmene kwara m anya na kwara ụlọ ọzọ Chimeleze na Ụgbọka ọzọ Chimeleze na nka
odogwu odumodi yes odogwu ekenelu kedu eze mmụọ mmiri lolo ka ebe ị nọ lekwa na eze mmụọ mmiri orumili dike mụ dị odogwu okeke wayo ọsa isi gị okay anyị dịkwa anyị dịkwa ọma legalede dike mụ na anyị dịkwa obi ọma bịa orumili dike mụ ngwangwa ọgbọdọ nọ gara ya na agbada ndị mmụọ n'ụlọ odogwu na-ekwe na uche njigara mgbanwe ga na aka ibe anyị ebube n'unu odogwu oke mmụọ ga-adịkwa na mma unu bunyekwe n'ụzọ ndị bụ ahụ 2021 anyị n'ọnwụ n'elu ụlọ gbaa moto na ọdụ gbaa na ugbo gị ntebe bụ ode gụgụrụtebe odogwu ọchị eji ga-eke na akọ biko ga-enweta mgbanwe ọ ga-elu oke kelu oke uwe baba uwe odogwu ekele